mana anyị ghọta ya na akabala anyị ụlọ okwu ike ọbụla m dara ada ọnụ obi ka ọbụla m kwujọrọ emebuluzinu mmiri na nwatakịrị a na-awa arụ ya fuo ọ ma bụ akpata ozu a bụrụ ife Igbo ji ka mba fanene onwe onye ya bụ okwu na-ama adara ọrụ ya gbaalụ ife a na-ekwu ebigokwanụ ndị be anyị bịakwanụ na Obi Cubana ayogokwanụ ndị Igbo niile mgbaalụ wee sị unu biko n'ọkwado n'okwu ka ọ dara na ụnụ gbaghara ya ụnụ makwa na sinsi o ji wee jecha ebe e mere ya intaviu olulu ebe ahụ wee sị na ife o ji wee nalụ City Boy Movement bụ na ndị Igbo enweghị ọgụgụ isi na ọ na ji ka o wee kụzielu ndị Igbo ka ndị Igbo nwee ọgụgụ isi nke bụ na ndị Igbo niile pụtara n'ihu akwụkwọ wee na-ada Obi Cubana ka jenereta Pass My Neighbor wee sị ya na okwuwala ọnụ na ego ọ kpatara mbọsị a ka ọ na-eko funafuna ka ọ gbagoro na-enwego ndị kpatara ya bụ ego bifo ọnyanwa na ọya yo ndị Igbo mgbaalụ nke bụ na anyị fụrụ otu onye na ndị ọrụ ukwu ji wee biri na Anambra steeti ebe echikwa na Obi Cubana ọzọ ka onye apụta wee tio na ọ bụrụ na Obi Cubana apụtaghị wee yọọ mgbaalụ na ọya agwa igwe ndị ọrụ ukwu ka a napụ anya bụ ozi echirie hei amakwọ na onye bụ ife onyonyo ka Obi Cubana nenechara wee gbapụta n'ihu akwụkwọ wee na-atị na ya aka ya jijide ọkọ bụrụ ochi na ya hagokwa na ụnụ gbarụkwa ya n'ọkwọ mmụọ ụnụ ka ọ bụ na ewere aka egbe tie nwata ife ewere aka nri dọgbụta ya unu ya bịa nnọọ ka unu ga-enye bụ ife onyonyo ụnụkwa ebe a wee kwuo na nya bụ ebe o kwuru na ndị Igbo enweghị ọgụgụ isi n'okwuzukwa ọnya bụ ife 3 minutes na ndị mmadụ egeri ozi ya n'isi sifaje gbujiri sọsọ ebe 3 seconds tinye n'ihu akwụkwọ nke bụ na ndị mmadụ na-adụ ya ka adọgbuo na ndị agha etinyezi ife onyonyo niile ahụ ka amalụkwa n'ife butere o ji wee kwukwana ya bụ okwu biko nu geruo na ife onyonyo a n'isi unu ya ege ma ebe o kwuru nke ahụ maka o si ya ayịyọ maka o si wee sị na ọ bụ ọgbata ozuọla inenecha ọnwa ife nwe biko tiri anyị ebumnobi na kọmentị ọ bụkwa ndị imere apology ya accept itinye na kọmentị ọ bụrụ na imehọ itiri anyị na kọmentị udochikwanụ tata mbụ na gị nọ na sọpọtụ onye na-achị anyị Ahmed Bola Tinubu golukwara gị nwa ịkwara onye sọrọ gị nwere ete egbe n'egbe nwere ete mgba n'isi mana ihe m achọrọ bụ abịazie akwatu onye a ebe na-eme onye kwụlọta n'otu onye sọmụma eze ga-akwụ ọtọ n'ụwa no mba ọ bụrụ ya bụ demokrasi mụ na ga-eme kwekọta ofe ife ọ bụrụ iwu ịnọzie m na-ekwu so ma ndị village boy o ma ndị city boy village boy ya ededolu city boys anya n'obodo mee fapụta afọ ebe a nọ ọ bụ city boy asị village boy bịakwuje n'ele anya na city ọ bụrụ mkọta ụmụnne ide n'anya ndọrọ ndọrọ ọchịchị bụ arị nọ o nwere emegide echi nne ga ya lebuzi onye ọba abịa n'obodo nwere ndị nna fa ya nọ na ọchịchị pati nke a ụmụfara ọnụ na nke a nwunye fara ọnụ na nke a ife melụ gị demokrat bụ na rapụ onye ọbụla ka o soro obi ya arakwa mmadụ aka ya anabatala mfa na obi ọcha ụmụnne anyị ka ha bụ ma bụkwa ụmụnne ha mana ihe ma nna kwadosiri ọ bụ ịchịkọlakwa niile anyị nwere tinye n'ofu nkata etu afa nọ ndị anọdụ nke a agaalụ ka aga n'uru arọ gara aga ị ga-agba na etinyere m ọnụ ihe gbasara ọchịchị na ndị na-achị achị abụ m onye na-eme azụa erie mana enemesigo m anya arọ gara aga ka m mee 50 years wee sị na ndị mmadụ idu ndị mmadụ na-abịa n'ụzọ dị aṅaa ụzọ dị n'iche n'iche kedu ife m ga-eme ka a naghị ịba n'Igbo wee baa n'ife a na-eme wee sị ka nkụziere ndị be anyị ọ bụrụ akpọlatagwuo ndị be anyị ka amalụ ka anyị esi banye n'etiti ndọrọ ndọrọ ọchịchị gọọmenti na-achị anyị tata ka e wee bụrụ ekebe ife lụrụ ndị ọzọ si amaghazira ndị Igbo ị na-anya arọ 8 gara aga bifo gọọmenti nke abata ebe a na-akpa maka ọchịchị anyị nwere ofu onye Igbo na ya ebe na sineti nwere onye bụ senate president ma ọ bụ spika ma ọ deputy senate president ma ọ deputy spika arọ 8 ebe na service chief nwere ofu onye Igbo batara n'etiti ya a na-akpakịta ka ya na Igbo ya esido mma a na-asụ n'asụsụ na-abụrụ asụsụ Igbo kezi ka ya nọ be gị malife nchọrọ na be m wee sị mba ebe ọ bụ na mụ na ndị
na-achị tata na m nwere ndị ọlụ ịma kpọnwụ ọ bụrụ nwa onye isi ala ka ụtọ mụ na ya dị na mgbara azanwụ m ka anyị banye akọwara ndị be anyị onwe ka anyị si ghọtanwu anọnyelụ ndị gọọmenti nke a ọ ya bụ o nwere ife ọbụla bụ ife luru ala Igbo kwesịrị ala Igbo ha ghara ịkpachapụzi ya ọzọ. Anyị ka nọ n'ofu tọpik City Boy gbakọcha ya olu m nwere fọsụ ma fọsụ abagide abagide echelu na-eche maka ndị na-esimahasị kedu ebe na-eje nwepụta onwe m maka ife a kedu ife ọ ga-abalụ ndị be anyị. Ihe mere na Owerri bụ na ejele ebe anwa wesịra na anyị emejero Jos keresi ụmụnne anyị gbabawa aka ihe niile ife ebupụtalụ bụ ihe ebupụtara fọ ndị ana Igbo ife na nọdụ ya bụ ndị Igbo ka ọ bụ Ebonyi, Enugu, Abia, Anambra na Imo ọfa gbazuru ife a nwụrọ ndị mba ọzọ nọdụ ya. Onye na-eme ka ife bụ nwa onye isi ala Sheyi na-enecha sị na agụrụ m ọgọ n'ala Igbo mma gbaka bịa bụ ụnụ si oke wetara anyị laptọpụ wetara anyị ife ekwentị wetara anyị ndị na-akọ nri fatịlaịza friji jeneretọ ivu moto eji abụ ụgbọala butechara ihe niile a ọ dị n'iru onye ọbụla inekwuru anya jee nene ya ugboro one sọrọ gị ofu ndị yikwu uwe nọkọtara ọnụ a na-akpọ yunifọm bụ ndị buru ihe niile anwa so n'ọnala Igbo ka ọ dịkwa nwụrọ nke pụrụ mba nwanne na ndị Igbo nke bụ ndị Igbo oke ndị Igbo lụrụ fa n'obi aṅụrị fa gosi m ofu onye ọbara pụrụ n'arụ ma onye nwụrụ anwụ nwefe dị etu anwa aṅụrị ịma onwe gị nọgide ntụ efu edo ihe akpọ overwhelmed with happiness aṅụrị excitement mgbe onye nke ji mabara ebe a sị ọ gị were ife lụrụ anyị ndị steeti niile anwa pụrụkwa ya akosime. Our people lack knowledge, and what our work is mostly to educate, to give orientation to our people, to know that going forward. Ya nke a na-efe tata a na-ekwu na mmụọ sị na ndị be anyị enwere nghọta anyị gere ntị ọfụma n'ihe mkpu ịma ndị be anyị amara m nke na-esezi nke ikpeazụ a ekwuru m okwu ruru miniti 3 eje welu 10 seconds tinye wee na-ekwu maka ya rekọd ada asị na-ekwu ya mana ebe m nwere ọpọchịtị tata ikwu ya ọ bụrụ na o nwere onye fielu maka igolu ya n'isi na-ekwuru ya bụ ka anyị ghọta ka gọọmenti etiti si arụ ọrụ na anyị nwere nghọta ya mana anyị ghọta ya na akabala anyị ụlọ okwu ike ọbụla m dara ada ọnụ obi ka ọbụla m kwujọrọ ebe ebuluzinu mmiri na nwatakịrị a na-ahụ arụ ya fuo ọ ma bụ akpata ozu ara bụrụ ife Igbo ji ka mba fanene onwe onye ya bụ okwu na-ama dara ọrụ ya gba alụ